Otodini Jesu. Tata woka nke isii n'oge ncheta mbilite n'ọnwụ Kristi afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile anyị na ha ga na-achụ aja Mass tata. N'aja nke Mass tata, Nneka na osi ụfọdụ na ezinụlọ ya na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke n'isi Cecilia ụfọdụ na osi ụfọdụ bụ ndị nke na-elota mgbe eji were nwa ha. Nneka na osi ụfọdụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele na-ekelekwa Chineke n'ụzọ pụrụ iche maka ụmụ ha Victoria na Victor bụ ndị nke edubere ugo mmụta na high school wee na-akwadokwe ịbanye university. Franka Ọkwọ na-ayọ maka mkpụrụobi mama ya Teresa Odenigbo. Ezinụlọ Njọkụ Iwuọma na-ayọ maka mkpụrụobi Njọkụ Iwuọma. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụobi Esther Nkiruka Udenezue. Ka mkpụrụobi Teresa Odenigbo, Njọkụ Iwuọma na Esther Nkiruka Udenezue ka mkpụrụobi ndị niile kwerenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe chịkọta ọnụ na okwukwe. Yeah.
anyị obi ụtọ n'oge anyị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ onwe anyị Jesu Kristi onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ mịta ezigbo mkpụrụ na ndụ anyị site na dị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na anyị ga-edo na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Filip jere otu obodo dị n'ala Samaria gwa ha okwu Chukwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip n'ihi na ha ọrụ ebube dị iche iche Filip n'onwe ya n'ihi na ha sitere n'ọrụ ebube ndị a mmụọ ọjọọ siri n'ahụ ọtụtụ ndị ha ji pụta na-eti mkpu n'oke olu. Emekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwọrọ. Oke ọṅụ wee dị n'obodo Samaria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na ndị Samaria anabatala okwu Chineke, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpere ndị kwere ekwe ekpere ka ha nata mmụọ nsọ, n'ihi na mmụọ nsọ adakwasịbeghị onye ọbụla n'ime ha. Naanị ihe mere ha bụ mmiri Chukwu n'aha Onyenwe anyị Jesu. N'oge ahụ, Pita na Jọn wee bikwasị ha aka n'isi, ha wee nata mmụọ nsọ. Okwu nke ose bụ abụ ọma na nzịza. Ihe unu ga-aza ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Zaanụ ya. Ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Bịakwa kwe
akwere aha gị ukwu otuto. Bịa lee ọrụ nke Chineke, leenụ ọrụ ebube ọ rụrụ ụmụ mmadụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dịka onye nwe unu, kwerekwanụ mgbe ọbụla ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya unu nwere, ma werekwanụ nwayọọ na nsọpụrụ kpee ọnụ unu. Mekwanụ ka akọ na uche unu dị ọcha, ka ọ ga-abụ mgbe ndị mmadụ na-ekwutọ unu n'ihi omume ọma unu mere n'ime Kristi, ihere emee ha n'ihi na ha anaghị ekwu eziokwu, n'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche Chineke ka unu hụọ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe, karịa unu ịhụ ahụhụ n'ihi na unu na-eme ihe ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu. Ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ọjọọ, ka o wee dọgara unu Chineke, n'ihi na e mere ka ọ nwụọ na anụ ahụ, ma e mekwara ka unu dị ndụ n'ime mmụọ. Okwu nke Osebụ. Amen.
gwara anyị ka anyị gbaa mbọ jisie ike mata maka okwukwe anyị, ghọta okwukwe anyị, ka anyị wee nwee ike inye azịza maka ihe anyị kwenyere na ya. O were anya na ọ bụ mmụọ nsọ ga-enyere anyị aka n'ime ihe ndị a. Ụmụnne na Kristi, isiokwu anyị ụbọchị taata ga-agbado ụkwụ n'ozi ọma ka agụla anyị, ebe Jesu kwuru sị, ọ bụrụ na ị hụrụ m n'anya, debe iwu m. Ọ bụrụ na ị hụrụ m n'anya, debe iwu m. Ọ bụrụ na ị hụrụ m n'anya, debe iwu m. Aga m arịọ Nna ka onye ụlọ Mmụọ Nsọ nke ga-anọnyere unu ebe. Amen. Ajụjụ anyị wee bụrụzie, gịnị mere Jesu ji sị ka anyị debe iwu ya? Kedu ihe ọ dị anyị ka Jesu ga-erite ma anyị debe iwu o nyere anyị? Kedu uru ọ ga-abara Jesu na anyị na-edebe iwu? Kedu kwanụ uru anyị onwe anyị ga-erite mgbe anyị na-edebe iwu Jesu nyere anyị? Idebe iwu nke Jesu, onye bụ Chukwu n'onwe ya, ọ bụ maka ọdịmma nke Jesu ka ọ bụ maka ọdịmma nke anyị bụ ndị mmadụ n'elu ụwa? Ụmụnne na Kristi, ka anyị na-achị anyị uche na ajụjụ ndị a dị iche iche. Iwu Jesu nyere anyị achịkọtara ya ọnụ n'ụzọ iwu na-abụ ụzọ iwu abụọ: ịfụ Chineke n'anya na ịfụ mmadụ ibe anyị n'anya, dịka esi dee ya n'ozi ọma nke Matiu 22:36. Ọ dị mfe ikwu ya n'ọnụ, ụzọ iwu abụọ, mana anyị ma na idobe ya adịsịrọ mfe. O were anyị anya na idebe iwu dị mkpa na ndụ mmadụ, ma iwu Jesu nyere anyị ma iwu ndị ọzọ dị iche iche, dị ka iwu nke ezinụlọ anyị, na iwu alụmdi na nwunye ma ọ bụ ichi echichi nke ụkọchukwu, iwu nke obodo dị iche iche, iwu nke ịnya ụgbọala. Idebe iwu dị mkpa. Iji maatụ, anyị maara ihe ga-emenụ mgbe mmadụ anaghị edebe iwu nke eji anya ụgbọala. O were anya ihe ga-emenụ. Idebe iwu bụ maka ọdịmma nke mmadụ, maka agamnihu nke anyị bụ mmadụ. Mgbe anyị na-edebe iwu nke Jesu nyere anyị na-enye aka ka ọrụ nzọpụta mmadụ, nke bụ ihe Jesu jiri bịa n'ụwa, ka ọ na-aga n'ihu. Anyị na-enye aka n'ịgbasa ozi ọma nke Jesu wetara anyị. Ozi ọma ahụ bụ maka ọdịmma anyị, ọdịmma nke mmadụ. Ọ bụ ozi ọma nke udo, ozi ọma nke ịhụnanya, ozi ọma nke ịdọ ndụmọdụ, ozi ọma nke mmekọrịta nwanne na nwanne, ozi ọma nke obi ebere, ozi ọma nke mgbagharụ, ozi ọma nke agamnihu. Ụmụnne na Kristi, ozi ọma gbasara ihe niile dị mma nke na-akwalite ndụ anyị bụ mmadụ n'elu ụwa. Mgbe anyị na-edebe iwu Jesu nyere anyị na iwu ndị ọzọ aka, anyị
na-enye aka ime ihe ụwa ka ọ dị ọhụrụ. Anyị na-enye aka idozi ụwa nke anyị bi n'ime ya, ka ụwa wee bụrụ ezigbo ebe obibi maka mmadụ niile. Chineke n'onwe ya kesịara ụwa wee hụ na ọ dị mma, dịka esikwa anyị n'akwụkwọ Jenesis chapter 1 verse 31. Chineke wee hazie ụmụ mmadụ ụwa n'aka ka ha lekọtara ya anya. Mgbe ụfọdụ o nwere omume ọ ga-abụ mmadụ na-eme, anyị asị na onye a ga-eme omume ka ọ karịrị idobe iwu. Anyị asị na onye a na ihe onye a na-eme na ọ dịsọrọ mma, na onye a kwesịrị ịgbanwe ihe ọ na-eme wee mebe ihe dị mma. Ya bụ ihe anyị na-ekwu okwu ụfọdụ iji wee gosi na anyị ma mkpa ọ dị idobe iwu. Ya bụ ka anyị ọrụ Chineke na ajamasị ụbọchị tata ka o nyere anyị aka na mkpa anyị na-agba ịbụ ndị na-edebe iwu, ka e wee na-enwe aga n'iru n'elu ụwa. Nke a bụ ekpere anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụsịrị ọtụ ugbu a ma kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna Chineke niile, onye mere eluigwe na ala, ihe dị mma na ahụ anya na ndị agha ahụ anya, ya bụ otu onye anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna na ọtụtụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si ezi Chukwu si ezi Chukwu, ahụrụ ya mbụ ya na otu ihe anya otu Chukwu, onye si na ya mee ihe uru, onye maka ihe ya bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, ụlara ndị mmadụ site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa gbagbo ya n'ụlọ n'ime n'oge ọchịchị Pontius Pilate, tara ahụhụ, ọnwụọ, elie ya. N'obi ebe ọsọ ya ahụ ka akwụkwọ nsọ si kwu, nọrọgoro eluigwe na n'aka ya nri, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị niile na ndị nwụrụ anwụ. Onye ọchịchị ya niile ekwe na mmụọ nsọ, onye nwere ihe ndụ, onye si na nna na nwa pụta, onye na-esi ekwuru ekwuru ya na nna na nwa, onye si na ya nwa okwu, ekwe n'otu nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta otu baptizim nke mgbaghara njọ, na amata ikpe n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ekpere nke anyị bụ ndị kwere nọ ngwanụ ka anyị kọsịzie Chineke mkpa anyị dị iche iche. maka ndị niile emere mmiri Chukwu, ka anyị site n'ike nke mmụọ nsọ na-ekwupụta ma na-agbara Kristi akaebe oge niile. Anyị arịọ ụdị maka ndị obodo niile dị iche iche, ka ha jiri aṅụrị nabata ozi ọma nke mbilite n'ọnwụ Kristi. Anyị arịọ ụdị maka ndị ọrụ ahụike, ka ha jiri obi ọcha na-arụ ọrụ nke nlekọta ndị ọrịa n'ebe dị iche iche nke ha na-arụ ya bụ ọrụ. Anyị arịọ ụdị maka ndị ọgbakọ okwukwe anyị na St. Eugene, ka anyị nwee ịhụnanya ebe Kristi nọ, ma jiri obi anyị nabata ya. Anyị arịọ ụdị maka ndị okenye, ndị ọrịa na ndị ihe na-esiri ike, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chukwu zutefa nọnyerefa n'ọnọdụ dị iche iche nke
fa nọ n'ime ya anyị arịọ gị dị mma n'anyị maka ndị nwụrụ anwụ ọkacha ndị dị n'obi anyị ndị nwụrụ na nso na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na maasị tata ka ha keta oke alaeze n'igwe anyị arịọ gị dị mma ebe n'ime obi ka anyị kwasịrị Chineke mba anyị dị iche iche ọkachasị ịyọ ya ka ọ nọdụ ugbu a na nsogbu dị n'onwe ike ịkwụsị ndị belitere aka. Chineke ji ike niile nyakasị afọ ọma anyị ebugo mba anyị dị iche iche bịa n'iru gị wee na-arịọ ngọzi gị, nchekwaba gị na mgbaziri gị na nnọrọ oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen.
na anyị na-eso nsọ gị na-eli elu m nsọ anyị na-agagide onye ndị a nsọ site n'ịkwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edubi anyị n'ọnwụ mgbe o jiri aka ya wee n'anụ were achịcha nye ekele na otuto ya gbaa ya n'ihu mazụ ya sị nara m nke a ga-eri uru niile ka n'ahụ m ka a ga-edunye maka ụlọ etu a ka o si mee mgbe anyị chọrọ ndị anya asị kwuru iko mmanya nyekwa gị ekele na otuto onye ya ụmụazụ ya sị nara m nke ahụ ọ dị unu niile na-abịke nke ọbara m ka ọ gbaba ọrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a echeta nke ya ka anyị kwupụta n'ihe omume okwukwe anyị na-eme ugbu a na-egosipụta n'ọnwụ gị o Kristi nna na ncheta nke ọnwa metụrụ ọnwụ nke nwa gị anyị ebunye gị aja nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na igwe ka anyị na-enwe ibu n'ihu na-efe gị anyị ji ume a na-arịọ ka ndị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gasịrị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na dụpụta gị niile chetakwa ụmụnne anyị iji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria na ịgọzi nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wepụta ndụ ebe ebe ka anyị si ụgwọ ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya nọ n'aka na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji gị niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile Amen.
ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị m ike n'ezie ịnọ na sakramenti Eucharistia dịgasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi m niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ebute m n'obi nke ukwuu. Arịọ m gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, mana ebe na-enweghị ike ịnata gị n'ezie ugbu a, biko bata n'ime obi m ka ị bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ ọnụ na nke gị ugbu a, ekwekwana ka m kewapụ onwe m n'ime gị. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile na ndị ebighị ebi, ịkwadoro anyị maka ndị ebighị ebi n'ime mbilite n'ọnwụ nke Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi. Hụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nzọpụta nke anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa one anyị na-elotekwere ndị parishi anyị na anyị ka na-achọ ndị enyemaka volunteers, ndị maara anya etu esi eme ihe kọmputa, ndị na-alụ ọrụ IT n'ebe dị iche iche. Ndị dị etu a, anyị nwere ụfọdụ n'ime ha n'etiti anyị wee na-ayọ ma ụmụaka ma okenye, onye ọbụla nwere ike inyere anyị
anyị na-ayọ ka o mee ka parish anyị malụ. Franka Ọkwọ, mama ya Teresa Odenigbo nwụrụ ụbọchị ụka gara aga n'ebe anụwa. Anyị wee na-ayọkwa ndị otu anyị niile ka anyị merụori ya ka anyị si eme, ịkpọ ya na fon na n'ụzọ dị iche iche anyị si emerụrụ ndị nke anyị mmadụ rapụ. Etu a ka ọ dịkwa David Akụnwafọ, nwanne nwanyị Esta nke Iruka Udemezue rapụkwara na Naijiria n'izuụka nke anụnwa n'izuụka gara aga. Biko ka anyị berukwara ya ka anyị mee ka ọ mata na anyị na-eleta ha n'etiti ya n'ekpere. Anyị were ohere anụnwakwa were na-ekene onye ọbụla ndị na-enye aka na parish anyị n'ụzọ dị iche iche, ndị nke na-akpọkwa ụbọchị ụka na Mọnde. O nwere ndị na-akpọ nso na ha bịara ebe a na ha amaghị ebe ha ga-eji tinye envelopu ha. Anyị wee na-edotekwara ndị dị etu a, inwe envelopu iweta ya na parish. Ọ bụrụ na iluo na ebe fada bi ọdụ n'aka ekpe n'aja na the wall ebe ahụ ka ọ dị tupu ị na-abụgete steepụ ya. Ọ bụrụ na ịchọkwanụ itinye ya na mail, ndị dozọrọ nke ha ma ndị ka na-eche etu ya esi were mie, anyị na-akọwara ụnụ ada na ịbịara n'ụlọ ụka ebe a tinye ebe a na-etinye mail ọ ipostue ya dịka isi eme ka leta wee ruo ebe ọbụla ọ na-eje. Anyị were ohere a wee na-ekene ndị niile ndị parish anyị n'izuụka nke anụnwa anyị banyere. Ka Chineke na-agọzi anyị, na-edu anyị, were na-ekenekwa ụkọchukwu anyị, pastọ anyị, ụkọchukwu Jude Umeobi, ka anyị kụtụrụ ya aka. Daalụnụ. Tupu anyị na-egosi ikpeazụ wee gbasaa, anyị na-ekelekwa ndị parish anyị niile ụlọ anya na anyị na be anyị dị iche iche wee sonye na maasị. Etu ọnọdụ si wee dị, wee na-ayọ ngọzi nke Chineke, nchekwaba ya n'okpuru ya site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu Chike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa akwụsịgo. Ekele